ụmụnne ya ụmụnna eme n'ọjị ndị Igbo mewe ihe ma ọjị apụtara enwebe ihe ebidoro so a sụọ n'ọjị ndị Igbo ebutela ọjị ugbu a ka mmemme bidoro ụmụ nwaanyị Igbo ọ na-afụgolu ha ebutego ọjị na-agazi ije ọjị abago n'aka ọnụogbu mpọ ọ na-ele anya ị ga-ahụ ndị oke mmadụ ebe ọjị bụ ọtọ mma ebunye igwe ọjị bụ ọtọ na ọ ga-amadị ya ojere Igbo ozi Amaba George, Amabi Yaki. Ọ̀rẹ́ bó na fa Amaba George, Amabi Yaki. Akwa ibe ni na Amaba ama. Akwa na ada sisi ti ada sisi. Ọ̀rẹ́ bó na ọnya igwe na ọjị ndị Igbo si ka mbunye. Igwe. Ojeri Igbo deme. Igwe. Kedu microphone na Igbo bụ Igbo mma. Igbo bụ Igbo mma. Tata bụ ihe okwu ụtọ. Bịanụ n'azụ biko ndị niile nọ n'ime a bịa n'azụ awụ igwe
ebe de mu na kana asa na ewere otu ọchị nwere kwa ọchị a na-ekwughachi ndị Igbo mma ndị Igbo lie ndị chere nze na ọzọ onye chi ya zere a sịkwa na ọkụ ọ dị ya nwata igwe fure bụ ọjị si mmụọ maka na onye kere o kere mmụọ ana m achọ ọjị Lumen check and them cha Igbo Kwen. I'm live na YouTube and Facebook. So can you go beyond the chat? Ndewo. I'm live na YouTube and Facebook. Ụmụ Igbo nọ na mba dị iche iche nkiri ha na-eme. Ka ego obi dị unu taa? obi amaka na ife a na-eme amaka nke na bụ nne ngwa n'ọngana ọha ngwa n'ọngana anyị zuru ezu ọhụrụ na-eme taa agbamolu onwe ya ọ bụ ihe o kwesịrị ịbụ anyị ekelela unu. Ndewo. O nwere otu mkpụrụ okwu ị ga-agwa ndị Igbo ndị na-ege ntị? Ihe m ga-agwa ha ụra ha na-ada eme mbụ ha anyị kwesịrị na-eme asụsụ anyị dị mkpa omenala anyị dị mkpa anyị nọkọta ọnụ dị mkpa ma ndị nọ ebe na ma ndị nọ n'ụlọ ma ndị nọ ofesi ebe ọbụla anyị ndị Igbo kwesịrị ịbụ nna anyị na-ekwu nna anyị ada eme nna Ekene m. Ndewo. Ụnụ anụ na nne na-ege ntị a sị na Peter Obi ka a ga-atụrụ vootu. Peter Obi. Ndewo. We are obedient. Yes. Ndewo. Academy Odogu. Ndoru.
ekene m anyị na-agụ mmanya ndọcha ala ndewo nna m ukwu ekene m anyị nọ live na YouTube ụmụ Igbo dị na mba niile na ife anyị na-eme oru community ihe awụ ndị oru biko o nwere okwu unu ga-agwa ndị Igbo patrons m nọ here Ben, ọ bụrụ ihe ga-agwa ndị na-ekwubụla ihe emegata ọma ọ dị mma maka ọkpọkọlọta ndị Igbo ka hapụ onye ọbụla na-eme onye ọbụla nọ ọnụ ka na-enwe aṅụrị shọt ọ ya dịrị onye ọbụla mma ndewo ndewo ekene m kedu onye anyị kelere biko ndị Ụmụoji Improvement Union UK and Ireland. ndị Ụmụoji kedu ihe unu ga-agwa ndị Igbo anyị nọ live na YouTube asị Igbo jisie ike Igbo mma mmanụ na imekọrịta otu anyị si emekọrịta na ọ magburu onwe ya a na-emekwa ya kwada ọ na-adị mma anyị na-amala onwe anyị na-improve kwa n'Igbo na Igbo n'ọdụ ọdụ ka ọ na-anwụzi anwụ so ife a bụ revival ọ na-ekenekwa ndị IFAC otu fasi organize ife a every year ọ na-adị anyị mma ndewo ndewo kekwana onye anyị kelere biko oke mụnwa bụ Ikechukwu Nnadi nwa Chinemelu president Ụmụoji Improvement Union UK and Ireland. ụmụnna ọ na-anụgonu ya ekene m ndewo deme daalụ Igbo Women Community ekene m kedu ka obi dị unu taa obi dị anyị ka ọ ka ewu nke a gụọ m iche anyị nọ live na YouTube and Facebook onwe ihe unu ga-agwa ụmụ ndị Igbo ndị na-ege ntị ka anyị gbaa mbọ ka culture na tradition Igbo ghara ịna ọnya anyị ji wee dị all the way from Manchester ka anyị wee support ka anyị hụ na our culture anahụ daalụkwanụ daalụ ife a na-etikwana gị lọlọ Osodieme ka a na-eti Osodieme yes ekene m ya bụ Igbo Women Community Manchester ndewo in a doorway front and back. And up on YouTube. Thank you, man. Only I could have the other side. Ibonde de Ganti, because ever I know canopy in the Ohanese ndị Igbo na Ireland. Ohanese ndị Igbo so na ihe ndị a na-eme taa. Ohanese ndị Igbo so na ihe a na-eme today. So ebe a nọwụ ọgbakọ ọnọdụ ndị ọhaneze ọkwana na-ele anya ị ga-ahụ ndị kara aka ndị chiri echichi mụ na ha nọ ebe a unu nwere ike ịkọwara anya onye onogwu biko aha wụ Charles Nwogwu ọmụwụ publicity secretary ọhaneze ndị Igbo UK anyị wụ ndị kwere na omenala Igbo ga-adị omenala Igbo a ga-akpasara ya ụmụ anyị
so that ha mere ba ishi ya kwa ha ji biri how Ohaneze ndị UK wo otu ụmụ nwoke onye ọbụla kpọrọ onwe ya nwoke Igbo anyị na-anọ n'ịwekwa Ohaneze ndị Igbo UK Women's Week ịgwa ndị kpọrọ na omenala Igbo taa wụ ụbọchị ọma omenala Igbo onye ọhịa ga-ehi n'isi ọ ga na-aga n'ihu ndewo nwanne Allah for watching a mellow. Watching a ballot. Because when ozi chọrọ izu ụmụ ndị Igbo ndị nọ na online but I'm alive na YouTube. So long na Igbo niile zuru ezu na London, United States. Gbakọta tata anyị mebe na-akpọ Igbo Festival of Art and Culture ka anyị wee gosipụta omenala anyị maka na azụ na omenala ndị erubara gboo ọnwụ na-atụpụ omenala tụpụọ ife ahụ ewu mmadụ onwezi ife unu ji wee wụrụ o ebe eji mara ndị so n'ọnya ka anyị ga-akpasị ka anyị gosipụta ịtụgharị ife onyonyo a kete ihe afụgasị ụmụazị ụmụ nri ụmụ anyị gasị ka anyị kụziọchi alụfa ka ha marụ ka ha na-eto enwe ike wee nwa na n'onwere ife ahapụmalụta wepụ ndị nna anyị ji wee hapụrụ anyị nwetago ọnakarabeji so n'ebe anyị na-ekwu okwu ewu na Igbo ya adụ omenala Igbo ya adụ anyị ga-adụ nọife anyị na-ekwu okwu anyị kacha zelu ụmụ anyị eteki oge ebe anyị kwụsịrị generation to generation maka na Igbo anyị ekwuchapụ maka na Igbo the best life Chineke fụrụ n'anya o nyere anyị amamife nye anyị nghọta nye anyị akọ na uche ife ọbụla eji amazu nwoke chọọ ebe ọbụla onye Igbo nọ n'ụwa ihe afụ ya na ebe ọbụla ọ nọ ife dị iche ekele m nwanne ekele m Igbo bụ Igbo ekelekwa n'ụlọ enwere ike ịgwa anyị ịkọwatụrụ ụmụ Igbo onye ewu biko afọ m bụ Maazị Ignatius Mmoto mbara ụgụrụ of ndị Izọ mbara ụgụrụ na-azụ onwe anyị nọ na Igbo Festival of ihe a jikọtara ndị Igbo niile ọnụ onye bịa ọkọwa ebe ya si kọwa ihe eji mara ha ọ gịnị ka anyị nọrọ ebe ofu obi ụmụnne anyị hụrụ onwe anyị asị ụmụnne diaspora obodo anyị nọ bụ onye awụ onye mbụ onye awụ onye arụ onye awụ Igbo amaghị ha ji nọkọ ọnụ ndewo nwanne ndewo biko onye ka anyị kenere Professor Kevin, I'm president in the Ohaneze UK. I know live na YouTube and Facebook. Nwere ihe chọrọ ịgwa ndị Igbo ndị na-ege ntị gbasara Ohaneze ndị Igbo Asị m ndị Igbo udo dịrị unu na nkịta ka anyị bido gosiri elu omenala anyị ife a bụ n'ife Ohaneze ịkụziri ụwa niile ịkụzikwuru anyị nwa maka na ọtụtụ n'ime anyị amara omenala anyị na-eme etu a na nwayọọ nwayọọ anyị na-amụta ịghọtago na ife a bụ mmadụ niile na-eme ofu apụtara bịa anyị na-amụta ife na-amụta omenala na-akụziri ụmụaka anyị ọ bụla ya akụziri ọrụ nwere onye ọzọ ga-akụziri anyị udo dị
Thank you.
live na YouTube na Facebook. Ụmụ Igbo nọ na mba dị iche iche na-ekiri igbo anyị na-eme. O nwere ihe chọrọ egwu ụmụ Igbo biko? O nwere ebe nchọ egwu ụmụ Igbo na afọ na-afụ ife na-eme na tata bụ ụbọchị aka Igbo niile nọ na ufe mbasị ufesi mba Eliza nke a na-akpọ England na-eme mmemme a na-akpọ Igbo Day, ụbọchị ndị Igbo. Sorry, they are performing. We want the guests to see them, Biko. And etu Igbo si wee nọdụ, and etu Igbo si wee dị. Ya na nọ ife a na-eme tata. Daalụ rinne. Daalụ. Well, that's not nice that you remove somebody's tripod, you know? Yeah? Yeah, but it's not nice. Get down, my people. Get down. Pick on. The judges have to see. Don't want anybody here. Okay. Yeah? Paparazzi, we have... I will move on the side now. Hey, my guy! Do the thing! Every
Sorry, madam. Thank you.
Let's go.
I'm on it, don't worry. I want to have I got
nganga gawazie anyị agafegola ọgbọ anyị agafegola ọgbọ a wereze nganga gawa kwere na-abalị alụ mba anaba nkwere na akpa anaghị aba nkwere na akpa ekele m ekwu afọ ụmụ na-ekele gị ekele Igbo niile na-ebe ata a na-ekwu na ọ ga-adị Igbo mma na eke oge afọ na nkwụ ahịa n'obodo ahụ Igbo abịabara gị n'azụ ka m kelee dị nke a adịghị mma Let the church
Ụmụada ka ihe a na-etikwa n'ụlọ. Kedu ihe a na-eti ụlọ? Queen of Ifeak. Ekene ma anyị nọ live na YouTube na Facebook. Kedu ka obi dị unu taa? Obi dị anyị sansam. Ọ dị anyị sansam. Enwe ihe unu chọrọ na ịgwa ụmụ Igbo? Anyị na-agwa ụmụ Igbo na ihe mmekọ ndị Igbo na-adị mma. N'ụdịrị omume a ka anyị ji amata onwe anyị. Igbo a na-efu na mba. Igbo wee ofu ebe niile anyị gara. Onwe ndị enyi Igbo ọzọ a gara anaghị afụ. Ihe a wee gosi that na ụmụ Igbo dị chinchin na mba niile. Anyị na mba UK. Ihe awụ anyị juru eju n'ala. Igbo ekele m unu. Igbo ndị ọma ndị ọma. Ụmụ Igbo asị na nwanne dị na mba. Igbo amaka, Igbo amaka, Igbo ndị ọma ndị ọma. Anyị na-ekele unu, the Queen of Ifeak na-ekele unu taa.